ịhụnanya ma nabatakwu n'ọzọ n'ihe mmemme GCK nke ụbọchị taa. Dịka o si wee dị, anyị na-aga n'iru n'ige ntị n'okwu Chineke maka ọbụnadị ihe Chineke chọrọ ka anyị mara n'ime ndụ a ka anyị na-ebi n'ime ha. Ana m aga na-aghọta n'ụwa ụfọdụ ihe ndị anyị hụrụ n'anya bụ ihe anyị na-eti onwe anyị n'ime ya, bụ ihe egwuregwu nke anyị na-eti onwe n'ime, ọkacha dịka ụmụntakịrị na-etolite. Oge mmụọ m na-etolite, ana m ewere ịgba ọbụnadị ịnyịnya ibu nke bekee na-akpọ basikụl dịka ihe hụrụ n'anya. Mana dịka m na-aga n'ihu na-agba ịnyịnya wee na-ahụta dịka o si wee dị na n'ezie na onwe ihe ndị a chọrọ ma ọ bụrụ na ị ga-amụta wee na-agba ịnyịnya igwe a nke ọma. Nke mbụ na ị ga-abụ onye na-ele anya ebe ị na-aga ka ya ịda, ka ọzọ bụ na ị ga-ewere obi gị tinye n'ihe ị na-eme ka ị nwere ike wee kwụrụ nke ọma wee na-aga. Otu aka ọ dị n'ebe Chineke nọ, n'iso Chineke na ọ dị mma na anyị ga-elekwasị anya n'ihe Chineke kpọrọ anyị ka anyị mee ka anyị nwee ike nata ọkasị mma nke Chineke. Ka anyị gaa n'ihu n'ige otu n'ozi ka anyị nwere n'ụbọchị taa. Lee anya na Jeremaya isi mbụ amaokwu nke 12, ọ na-ekwu maka ọrụ ebube nke Chineke. Jehova wee sị m, ịhụwo nke ọma, ịhụwo nke ọma. Mgbe gị onwe gị na-ahụ ihe Jehova sị gị hụ, ịhụwo nke ọma, ịhụ mgbaghara mmehie ka ọ na-erute gị aka taa, ịhụwo nke ọma, ịhụ nzọpụta ka ọ na-aka aka n'ọnụ ụzọ gị taa, ịhụwo nke ọma. Ọ bụrụ na ịhụ ọgwụgwọ nsọ ka ọ na-amakụ gị n'ụbọchị taa, ịhụwo nke ọma. Ọ bụrụ na ịhụ obi ebere Chineke, ịhụnanya Chineke na ọmịiko nke Chineke ka ọ na-abịakwute gị nso, ịhụwo nke ọma. Ọ bụrụ na ịhụ ọrụ ebube, ihe ịrịba ama site n'anya nke okwukwe ka ọ na-erute gị aka n'ụbọchị taa, ịhụwo nke ọma. Ọ bụrụ na ịhụ ọzịza ekpere, nye ekpere niile ị na-ekpe, ogbugbo nye mkpa gị niile, nye nsogbu niile ị nwere na ndụ a, ka o si na Kraịst na-abịarute gị aka, ịhụwo nke ọma. Ihe hụrụ nzọpụta ị na-ahụ, ọrụ ebube nke ị na-ahụ, nnapụta nke ị na-ahụ ga-abụ nke gị taa n'aha Jizọs. Jehova wee sị m, ịhụwo nke ọma, ịhụwo nke ọma, n'ihi na onye na-amụ anya ka m bụ n'ebe okwu m dị ime ya. Ọ ga-eme ka okwu ya bịa ngwa ngwa, ọ ga-eme ka okwu ya mezuo ngwa ngwa, mezue na ndụ gị taa. Ekele dịrị Chineke, mgbaghara mmehie nọ n'ebe a na-eche gị nye mmadụ niile. Ekele dịrị Chineke, nzọpụta nọ na-echere mmadụ niile taa. Nzọpụta ahụ bụ nchegharị, ọ ga-enye gị asambodo ije aga eluigwe. Soro m gaa n'akwụkwọ Luk isi mbụ amaokwu nke 37, n'ihi na n'ebe Chineke nọ ọ dịghị ihe a na-apụghị ime. Ọnọdụ gị bụ ihe a pụrụ ime n'ebe Chineke nọ. Nsogbu gị dị mfe n'ebe Chineke nọ. Anya kpuru ìsì, ọ bụ ihe dị mfe n'ebe Chineke nọ, n'ihi na ọ dịghị ihe okwu ọbụla nke Chineke na-aghaghị imezu na ndụ gị. Onye nwaanyị ga-eke ihe a ga-eke eke n'ime ndụ gị taa, n'ihi na n'ebe Chineke nọ, n'ebe Chineke nọ, ọ dịghị ihe a na-apụghị ime. Ọ dịghị ihe ọbụla a na-apụghị ime n'ebe Chineke nọ. Ngwele anya na amaokwu nke 45, gee ntị. Ngọzi na-adịkwara nwaanyị ahụ nke kwere na ihe ndị a ga-emezu bụ nke a gwaworo ya site n'ọnụ Onyenwe anyị. Ọ ga-abịa na mmezu site n'ọnụ Onyenwe anyị taa. Ọ ga-abịa na mmezu n'ebe ị nọ. Asị m n'ime ndụ gị, ọ ga-abịa na mmezu. N'ebe anyị nọ taa, ọ ga-abịa na mmezu. Ọ bụghị nke ga-abịa, asị m gị taa na ọ ga-abịa na mmezu. Ị ga-ebu ihe ịrịba ama ala. Gịnị bụ ihe ndị ahụ Chineke ga-eme na ndụ gị, nke ya onwe ya na-ekwu na ọ ga-eme taa dịka ị na-ekwere? Na ihe ndị ahụ o kwere na nkwa ga-abịa na mmezu n'isi gị. Nke mbụ n'ime ha, ị ga-enwere onwe gị pụọ na mmehie kpamkpam. Ịyagba niile, eriri niile, ụdọ niile nke mmehie nke o ji kee gị ụkwụ n'aka, omume ọjọọ niile nke kere gị tọgbọ, taa Onyenwe anyị ga-atọpụ gị n'agbụ. Ị nwere onwe gị kpamkpam. N'ezie, ị nwere onwe gị taa. Nke abụọ, ị ga-abụ onye azọpụtara wee kpọbata gị
n'alaeze Chineke. O nwere ndị na-asị na-azọpụtawo ha ma apụghị ịhụ nwogha nwere ọnọdụ n'ime ndụ ha n'ezie. Ma onye nwe anyị metụ gị aka, metụ mkpụrụ obi gị aka, metụ ndụ gị aka, ị ga-abụ onye atụgharịra, onye agbanwere. Ihe ndị ahụ ị na-ekwu na mbụ ị naghị ekwukwa ya ọzọ. Ebe ndị m na-agabu na mbụ ana m agazikwa ebe ndị ahụ ọzọ. Ihe m dị na-eme na ihe m na-aṅụ n'oge gara aga ana m aṅụzi ya ọzọ. Lee ihe ndị ọzọ ma nke m na-ese n'ọnụ ma nke m na-akpọ n'imi ana m emezi ya ọzọ. N'ihi na abụ m onye ekere ọhụụ. Ọ bụ na onye ọbụla nọ n'ime Kraịst ọ bụ onye ekere ọhụụ. Ihe ochie emewo gịnị? Agasiwo. Kwuo na emen n'ebe ahụ. Ihe niile aghọwo gịnị? Ihe ọhụrụ. Omume gị ga-abụ nke ọhụrụ. Akparamagwa gị ga-abụ nke ọhụrụ. Ka isi ebi ndụ, ka isi eme omume ga-abụ nke ọhụrụ. N'ihi na Jehova bụ Chineke ga-arụ ọrụ na ndụ gị. Ọrụ mbụ bụ inwere onwe gị, nwere onwe gị kpamkpam. Nke abụọ bụ na ị ga-abụ onye azọpụtara na onye nweghara n'ezie. Nke atọ, ihe Chineke ga-emere gị taa bụ na ị ga-abụ onye agwọrọ ọrịa ya, ahụ wee dị gị ike n'ezie. Ana m ekele Chineke n'ebe ị nọ n'ihi na ana m ahụ ọgwụgwọ nsọ ka ọ na-abịa na be gị. Ị ga-abụ onye agwọrọ kpamkpam. Ọ bụrụ na ị bụ onye dara ngwọrọ, ị ga-etufu mkpara ndị ngwọrọ ahụ iji aga ije. Ọ bụrụ na ijidesi osisi ahụ ike ma ọ bụkwa osisi ndị ahụ iji aga ije na-adabere na ha, ma mgbe ị maara n'ezie na onye ahụ nke kwere nkwa adịghị eme atụ agha, ọbịa mere gị onwe gị ga-eji tụfuo osisi ndị ahụ. Na mmalite ọ ga-adị ka ị na-amụ ije, ọ ga-adị ka ị na-ada ada. Gaa n'ihu ọ ga-abịa na mmezu bụ ya Chineke kwere gị na nkwa. Ị ga-abụ onye were onwe ya kpamkpam n'aha Jizọs. Ọ bụrụ na e nwere igwe etiri gị n'ọkpa bụ akpụkpọ ụkwụ ndị ngwọrọ nke iji eje ije, ị gaghị eguzo ma ọ bụrụ na ị were ihe ndị ahụ. Ma ọ bụrụ na ị maara na Jehova bụ Chineke onye kwere nkwa emezuwo ya, na ọ dị gị n'aka ikpori ndụ n'ime ya wee keta oke na ngọzi ahụ dị ebube, n'ihe ịrịba ama ahụ dị ebube, tọpụsị akpụkpọ ụkwụ ndị ngwọrọ ahụ. Ụkwụ ahụ dị ntakịrị ga-etopụ, aka ahụ kpọnwụrụ akpọnwụ ga-akwụrụ chịm. Ihe ahụ nke dị ka ihe a na-apụghị ime n'oge gara aga, n'otu ntabi anya ga-abụ ihe a pụrụ ime. Ọ ga-abụ ihe a pụrụ ime na ndụ gị n'aha Jizọs. Ihe ga-abịa na mmezu, ọ ga-abịa na mmezu n'ezie. Nke ọzọ bụ nnapụta na iche isi n'ezie. Ike ọchịchịrị niile na ike ọjọọ niile nke kpara gị aka ka ị ga-agbụ, dịka anyị na-akpọku aha Jizọs, ike ọjọọ ndị a niile ha ga-enyefe. Mgbe ha nụrụ aha bụ aha Jizọs, asị m ha n'ọsọ ga na-eme. Ha gbachaa ọsọ, ọkpa ha edeto ha n'isi n'aha Jizọs. Ọ bụghị naanị na ị nwere nnapụta, ị ga-enwe iche isi, ike nkarị ka ị ga-enwe. Enwere m nnapụta. Asị m na enwetawo m nnapụta. Jehova bụ Chineke mee ka ọ bịa na mmezu na ndụ gị n'aha Jizọs. Dịka anyị na-ege ntị, ihe atọ bụ ihe anyị na-ejide aka. Nke mbụ bụ na n'ezie na ihe ịrịba ama na-abịakwute anyị mgbe anyị na-achọrọ Chineke na-abịa. Onye na-achọ Chineke bụ onye Chineke na-agọzi site n'ihe ịrịba ama. Nke ọzọ bụ na ihe ịrịba ama nke Chineke na-etinye n'ime ndụ anyị bụ ihe na-eduru anyị wee gaa n'ogo, na anyị ga-abụ ndị ga-aga n'iru wee na-aga n'iso Chineke na mmazu nke Chineke. Nke ọzọ bụ ihe anyị ga-ebu n'obi n'ezie bụ na Chineke na bụ onye nwere ịhụnanya n'ebe anyị nọ, mee na onye ọbụla bụ onye na-achọ ya n'ezi obi bụ onye na-ada agụnarị ọbụla na mkpughe nke onwe ya na ihe ịrịba ama nke na-eso mmadụ ịchọ Chineke. Ka anyị gaa n'iru n'ozi a ka anyị nwere n'ụbọchị taa, o nwere ihe ndị ọzọ nke anyị ga-amụtakwa dịka anyị na-aga n'iru. Ebe ọbụla ị nọ, hụdata isi gị, mechie anya gị. Onye nwe anyị chọrọ ịgbaghara gị mmehie gị niile kpamkpam ugbu a. Mmehie ọbụla i mewere na ndụ gị niile, ọ chọrọ inye gị nnwere onwe, nye gị ntọpụ na agbụ zuru oke, nye mkpụrụ obi gị, nye mmụọ gị, nye anụ arụ gị. Ebe ọbụla gị nọ, welie aka gị elu. Ọ bụrụ na ị chọrọ nzọpụta ndụ ebighị ebi ahụ nke si n'aka Chineke, naanị welie aka gị elu si onye nwe anyị, lekwa m ebe ahụ, anọ m n'ebe a. Ọ bụ akpịrị ịkpọ nkụ m, ọ bụ ihe m na-achọ ka ị gbaghara m mmehie m. Achọrọ m nzọpụta ahụ. Welie aka gị ahụ elu. Ọ ga-enye gị udo nke mkpụrụ obi,
ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta, ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ wezụga ya n'akwụkwọ nke ọnwụ. Ekele dịrị gị Chineke. Ana m aga ikpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Ị bụ Chineke onye obi ebere, onye hụrụ ụmụ ya n'anya. Esi na ị ga-egosi onye ọbụla na-abịakwute gị obi ebere, na onye ọbụla nke na-abịakwute gị na ị gaghị achụpụ ya ma ọlị. Ya mere onye nwanyị, lee ndị a niile ndị na-abịakwute gị n'otu n'otu na-adịghị onye a ga-agụpụ. Gbaghara ha niile mmehie ha n'aha Jizọs. Hichapụ anya mmiri akwa ha, hichapụ ncheta nke mmehie n'ime ndụ ha. Onye nwanyị, ana m arịọ gị ka inye ha nwere onwe, na ha agaghị alaghachikwa azụ na mmehie ndị ahụ ọzọ n'aha Jizọs. Ka amara nke Chineke ruo ka mmiri baa n'ime obi ha, ka nzọpụta zuru oke bata n'ime ndụ ha, nye ha udo na ọṅụ nke ya na nzọpụta na-eso. Mezuo ya n'ime ndụ ha onye nwanyị, na mkpụrụ obi niile na ndụ onye ọbụla n'ebe a ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ekele dịrị Chineke, na-emezuo ya. Welie otu aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ahụ gị. Chineke nke eluigwe, anyị na-ekele gị. Ị bụ Chineke onye hụrụ ụmụ ya n'anya, na Chineke dị ebube nke na-adịghị eme atụ agha. Onye nwanyị Jizọs, ị bụ onye nzọpụta, onye na-agwọ ọrịa, onye mgbapụta, onye nnapụta. Ana m arịọ gị Chineke, onye ọbụla n'otu n'otu ka ha wee nata ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị ugbu a n'aha Jizọs. Nara ihe ịrịba ama n'aha Jizọs. Ihe ịrịba ama na ntọpụ na agbụ nke si n'eluigwe nye onye ihu na onye azụ ugbu a n'aha Jizọs. Ka anya kpuru isi mepee, malite ha ụzọ. Onye ngwọrọ, ngwa bilie gawa ije. Ndị ji akpụkpọ ụkwụ ndị ngwọrọ aga ije maọbụ ụdị nkwarụ ọbụla aka Chineke na-emetụ gị ugbu a, guzoro kpọmkwem, gaa ije dịka dike na dimkpa n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbi, n'ụwa na ihe kwuwa n'okwu. Onye nwanyị, ụdị ịrịba ama ọbụla nke onye ọbụla n'ebe a chọrọ, mezuo ya ugbu a. Mezuo ya ugbu a. Ka e nwee ihe ịrịba ama nke ntọpụ na-agbụ ma n'ebe a, ma na obodo anyị niile, ma Afrịka niile, gabigakwara Afrịka n'aha Jizọs. Emezuo ya. Asị m na emezuo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba. Unu sonyere n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, oziọma anyị nọrọ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya nke o nwere n'ebe anyị nọ. Akwụkwọ nsọ mere ka a mata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne. N'ezie, dịka ige ntị n'oziọma ndị a, na-eti ihe anyị nụrụ n'ọrụ, onye nwe ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya, ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọgwụ ozi anyị www.gckhq.org/connect. Ọ bụrụ na ị ga ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka. Anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst. Daalụ.